Maya Nambra. He goes to him. He Jura Igbo. Maya Nambra, I'm out for K. My when you're there, Muru Razini. Ebe Agolezi Igbo ọbụla sọsọ ihe ihe m gatara n'ime ọnụ. Ihe ndị ọzọ gbara ụka. Oshi ofe nga ya na-atọ, owoshi efi ofio. Ka owoshi ọkpa egede. Adị ka ọ na-esi ote esi. Ye. Hey. Mama. Coi cocotla no coconatala something ọbụla ihe agwụ nnọọ ihe ọ ga-awụ ncheta ya ote m se wel ka anyị na-amanage kwa ofe ishishi ihe ọbụla na-eshishi doro gị anya ịba aga kichin ote gị gbuo ya medenede fio isi mgbafia agala ebe ha nne gị ozochiri gị ọma ọrụ maka kichin ị kwesịrị ịnọ na kichin nwere ihe mere ngwagwa gị gbaji ma ha na-esi onwere ike na-anọ n'ụlọ onye ọbụla nọ na họtel ụnụ nwa bụ ndị azụrụ n'ime kichin oge onye arịrị mgbe ọ na-esi abịa alụbụ testi ya ka ma ọ rapataka m n'ire ee ya kpụrụ ofe ịsịpụ ụdọ ofe eto gba jarịjarị na chi nte biko weta m mmiri o maka ịtọrọ gị na ntị ịma na otu a nwa ọkwa maka nwaanyị nwoke ịma na otu ọ na-anọ n'ụlọ ndị oyibo sikwa devil's idol's mind bụ devil's workshop ebe ekwensu na ndị ọrịa niile na a na-akwakọ ngwongwobe so instead of nwaanyị nwoke ya hụpụ devil's workshop nke ọ na-suggest ọ bụrụ n'kọndọktọ ka o soro gị gaa mebe ego aka na-abatakwala anyị isi mpi ka nọkwa na akpa mpi instead of ị na-emebusi dị ego n'isi onye ma ama ahụ ya si ọwụ kọndọktọ ilenekwa ya gị malụ okwu ga-ajọ ha njọ onye bụ ezigbo arụ ketọ ka m na ebe ọ ga na-ajọ njọ wụ onye a na-akwara okpu isi ya ọbakwa n'okpu ịma nwa gị nwoke otu ọ dị ihe na ndị pasenja m ga-eje nwa gị nwoke wụkwanụ nsogbu na-akpa nsogbu obu n'ime na n'ihe ya na ego m ga-aga mana adị eji ogiri atọ oke ahịa ọ bụ ebe ọ ga m lecha anya m si mba mana aga na-ekwute mgbagbu ghara ọkụ obi dị m nọọsụ ahụ dịka isi n'ụkwụ n'ụka nke mana ihe mere ndụ ọnụ ka ọ dịziri m ga-eji nwayọọ si tie ya daa nyebe ya ndụmọdụ dịka nne si enye nwa ndụmọdụ asị bidoro n'oge ihe a na-adarị oke mana asị esitarị mmawa aha mmadụ bido m ga-ebido alịsa ego anyị na-enye kọndọktọ ị na-enye ya nwanyị ọkwa n'ụlọ ka ọ ka na-abatakwa ahụ ofelu ụwa ahụ ihe isiri nga ahụ gịnị wow Start more for me towards the end. Start more for me.